bụ nnukwu ihe a nwere ka ọ bụ dịka ndị Gospel Non Society GKS Onitsha zone merụbere mmemme Freedom Day 2024 iji wee merube mmemme maka ọmụmụ onye nwe anyị Jesus Christ ya na inwe ntụgharị uche ihe sogasị ọmụmụ ya. Onye taka Bifo n'anya Nwankwọ pụtara anyị akụkọ a. Ya na mkpa ya bụ mmemme dị nke isiokwu ya bụ ka onye na-eche na o guzoro kpachara anya maka ọdịda. Onye mmesi na-elekọta ya bụ ụlọ ụka Broda Ogechukwu Oriakụ mere ka amata n'okwuchukwu ya nke isiokwu ya bụ amụrụ Jesus Christ n'ụbọchị Christmas. Ya bụ onye ụkọchukwu bụ nnọọ onye nyochara akwụkwọ nsọ nyochakwazie akụkọ a na ndị Juu nakwazi ihe niile emerubegere nke gosiri na Jesus Christ bụ onye amụrụ n'ọnwa Ọktoba na-abụghị ya bụ ọnwa Disemba 25 ejibe emerube mmemme ncheta ọmụmụ ya. Otu onye n'ime ndị nchụaja na ya bụ ụlọ ụka Maazị Kolenus Ezeokwuala nakwazi onye otu ha Oriakụ Hope Okeoke kwenyesiri ike na Jesus Christ bụ onye amụrụ n'ọnwa Ọktoba, gwaziri ndị nne na nna ka ha kụziere ụmụntakịrị ha nke a ịtụgharị uche n'okwu Chineke nakwazi inyomi anya ime n'ụbọchị amụrụ Jesus Christ, ịtụ mma pụrụ iche nakwazi igba egwu obodo dịgasị iche iche bụ ihe mere ya bụ mmemme ka ọ daa ụda. Ihe iji eme ya n'ọnwa Ọktoba bụ na n'eziokwu ọmụmụ Jizọs bụ n'ọnwa Ọktoba, ọ bụghị na Disemba. Anyị kọwara site n'ime akwụkwọ nsọ bụ Baịbụl na ihu eluigwe mgbe a mụrụ Kraịst agaghị ekwe ka ọ bụrụ na ọ na Disemba ka a mụrụ ya, n'ihi na oge Disemba na Palestine bụ oge oke oyi.